ọha ndị be anyị ihe ahụ diwara ogoro agbakwala nọ n'ahịa chai. Osumenyi Community Association USA na-akpọ oku ndị mmadụ ka abịa gbara anya ha nkiri free of charge kporie ndụ ma kwalitekwa oyoyo. Nwanne Oliver De Coque bụ King Eugene De Coque ga-eti egwu. Ya bụ Osumenyi First National Convention bụ ebe a ga-anọrọ ahazi ọdịmma onye ukwu na onye nta chai na Mee 30th afọ a ka ọ ga-adị wee mee malite n'elekere 8 nke uhuruchi n'ogige Jazzy J Event Center 5131 Old National Highway, College Park, Georgia. Ndị bịara aka n'ọkwa gụnyere Chief Charles Elukeme President, Dr. Aṅụrị Ebulue General Secretary na Acting Vice President, Haiji Adenno Chairman Convention Planning Committee, ebe Madam Uche Okonkwo bụ National PRO. Oku a ndị Osumenyi USA kpọrọ na Atlanta ga-enye ọṅụ apụ ọnụ moo.